Odumejeje odumanana. Odumejeje odumalala. Odumejeje odumalala. Odumejeje odumalala. Hello. I dedicate this number to the Lion family all over the world. Umo Odumeje. Oh, Melano. Let's go. Laba chukwu ezora yin laba. Ebe ina n'olu ọkwa ya du anyị je. Ebe ina zọ ya ọ bụ ya ka anyị ga-azọ ya ahụ. Anyị nọrọ n'ụgbọelu ọ bụ chi du anyị je. Anyị nọrọ n'ụgbọala ọkwa ya du anyị aga. Nwaanyị mụba nwa ya kpọbụ Odumeje. Eze ka ọ mụọ nwa n'udo. Odumeje mụ dị n'ụwale ụkwụ adịghị akpọ mụ o ji gị ji ihe onye nwe gị igwe ihe dị mma Jehova Jire abụ m ihe mbụ ọ pụtara panofe Chukwu jiji jide mma gị mgbe Odumeje Odumeje nọ n'oche eze enweghị ihe ga-eme anyị anọrọ n'iru anya nọrọ n'azụ anọrọ n'azụ anya anọrọ n'iru ọ bụ ya Odumeje ọkwa ya anọ ya n'ahụ Odumeje ọdọ ya lala Odumeje ọdọ ya lala Odumeje ọdọ ya lala anyị laba alaba Chukwu esola anyị le Odumeje odumalala Odumeje odumalala ma dị ndụ ma ọ nwụrụ anwụ Prọfet Chukwuemeka Ọhanemere Alaba City onye amụma iji dị ebube oke mmanwụ na-eje ụka the liquid metal high tension Tochukwu ha ma onye ekele gị ụmụ Odumeje pamanụ ka isi kwado na nke ikpeazụ a na-ahụ ọka na free station na-ebe kwanụ onye mụta nara etinye aka n'aba Lion family
ka anyị si kwado na mbụ abụrụ ka anyị si kwado kịta. Onye nwere mgbanwe na-eche okwu ka a ghara iji eshaya. Adiemeko na Sabisa Forest Anabongan Express ajụjụ ka m na-ajụ mụ for where? Onye batara for one bar ọ na-agba game ịma nke a ịma nke ọzọ. A na-ama aka ka m na-ajụ onye achọkwa n'okwu maka na anyị aga achọ okwu. Onye metụla nwa gị aka n'ọdị n'ụla ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ maka na ife agụ ji eme ire n'ọdịa na mgbaka. Ama ihe mmiri ma ọ gazile aka ike n'ọdịa na anụ. Lion family Amaro ka isi kwado. ụmụ ọdụm ejele Amaro ka isi kwado. ụmụ intervention Amaro ka isi kwado. na ndị nọ na wee Amaro ka isi kwado. na ndị nọ Naijiria. Amaro ka isi kwado. Ochukwu ha mọni ekene unu. Amaro ka isi kwado. Amaro ka isi kwado. Amaro ka isi kwado. Na nke ikpeazụ a Amaro ka isi kwado. ụmụ ọdụm eje Amaro ka isi kwado. multi million. Amaro ka isi kwado. Ka mụ kenebe ụmụ ọdụm eje ndị Chukwu gozi agozi. Chief okwu dị n'osedu agụ ndị Igbo na Jakarta oji nwata mọgole ịbụ nwa ọdụm eje Ike Million onye ọma na ịbụ nwa ọdụm eje Increase bụ nwa ọdụm eje Ezudo nwanne Ezudo bụ nwa ọdụm eje ka anyị gawa Portugal ka ndị zute nwa ọdụm eje onye ọcha na Portugal oil magnet Prince Michael Patrickson Managing Director Surface Capital International Limited CEO Oil Sites Petroleum Limited Harmonia Kenai onye ka mụ kelere egwu Zubi Michael Imani bụ nwa ọdụm eje Eze Ndala Chief Samuel Rule Eze na yayo iyi Imani bụ nwa ọdụm eje ele maka onye ọcha Igbo nwoke ọma dị mma teku na nwa ọdụm eje egwu ekene gị Prince Chigozie Ome Gozak Best International Limited mmiri malugo na Malaysia ihe dị mma na Cambodia onye ọma na ịbụ nwa ọdụm eje ụmụ ọdụm eje ndị bi na Indonesia ma ndị bi na Malaysia ma ndị bi na India ma ndị bi na Cambodia ma ndị nọ na South Africa ma ndị nọ na Dubai ineze ya na anyị karịrị akarị ụmụ ọdụm eje bi na mba niile Lion family Amaro ka isi kwado. ụmụ ọdụm ejele Amaro ka isi kwado. Lion family Amaro ka isi kwado. Amaro ka anyị si kwado Amaro ka isi kwado. multi million Amaro ka isi kwado. multi million Amaro ka isi